Ụlọ ikpe mmajie dị n'Amawbia atọrapụgo ụfọdụ ndị mmadụ mana ha kwụrụ ego dị 100,000 naira n'otu maka mmadụ 6 n'ime ha bụ ndị gọọmenti Anambra steeti kpere ikpe maka ịdị na-ana ego n'aha gọọmenti steeti ma gọọmenti steeti enyere ha ntụziaka ya. Mmadụ 6 anọ bụ ndị akpọgara n'ụlọ ikpe mmajie maka ịlụ ọrụ agboro na ịdị na-anaka ego na ịkapụ ndị mmadụ ego ma n'Ọka ma n'Ọnịcha ma n'Abagana na ebe ndị ọzọ. Chibuzo Obidike wetara anyị akụkọ. Dịka onye ọkaikpe ahụ si na-ekwu, iwu a bụ nke adara bụ nke a na-ama mgbagharụ na nkịtị bụ ihe mere o ji wee kwuo na ha ga-akwụ 100,000 n'ofu bụ ihe a ga-ejide aka na mbugharị ebugharịrị ọnọdụ a ganye mgbe ha ga-anachite ọzọ maka ọgbakọ ọzọ n'ọnwa Mee na mkpụrụ ụbọchị 2 n'afọ 2023. Oge ọ na-ekwuchitere onye Managing Director Operation Clean and Handy Anambra nke ndị Ọcha Brigade bụ Comrade Celestine Anere, onye ahụ ji ọkwa mgbasa ozi n'otu ahụ bụ Maazị Anthony Agbefuna kwuru na ha abagidesighị ike n'amụma iji wee kpochepụ ndị agboro ya nakwa ndị omekome bụ ndị ji ụzọ iwu na-akwadoghị anapụ ndị mmadụ ego n'ọtụtụ ọdọ ụgbọala dị iche iche. Dịka Comrade Anere si kwuo, ọkpụkpụ ha kpụrụ ụfọdụ ndị mmadụ bụ nke ha ji adọ ndị omekome ahụ aka na ntị bụ ndị ọ bụ ọrụ ha ịdị na-adọkanye ndị mmadụ akwụkwọ adịgboroja na ọdọ dị iche iche ya nakwa anapụ ndị na-ele ahịa ego n'ụzọ na-ekwesịghị, ma rụtụkwazi aka na ejensi ahụ bụ nke ike na-ama ngwụ ịchọpụta ha ebe ọbụla ha nọ ma maa ha ikpe ma kwukwesị njikere ha dị ha na ndị otu nchekwa ndị ọzọ ịrụkọ ọrụ ọnụ iji wee mee ka steeti a bụrụ ọkacha ibe. Ụfọdụ n'ime ndị ahụ ejidere bụ ndị gụnyere Maazị Agụnkwọ Omelora, Somto Ọkpala ya nakwa Kingsley Peter bụ ndị yọrọ ka eme nnyocha bụ ịgba banyere ebubo boro ha n'ihi na ihe anụ ha si na emere bụ nke ha na-eme ha.